ndebe anyị bịakwanụ na-afụgokwa na ụmụ okorobịa ndị ntọrị mmadụ tọje nwatakịrị nwaanyị ọnụ na-afụ ebe a na Delta steeti, mana ụmụ okorobịa ụfọdụ n'ime fa bụ ndị Ihiala nke dị na Anambra steeti wee na-akọwa na mgbe afa tọje nwatakịrị nwaanyị a na Ọgwachi Ukwu na fasi isi nyefa milion one nwanụ amaghị na fasi nọ 60 milion na aka jiri fa ijechu ego ntọrị ka asịkwa ọfa ji wee mere aka ọrụ n'ọkwa ọsọ ka fa gbara na Anambra steeti mgbe anụnwa gọvanọ Chukwuma Charles Soludo webatara ndị udo ya achị fa wee si na Anambra steeti bukọrọkwa egbe fa buru ngwongwo fa wee gbawa na Delta steeti rukwa ebe a wee na-eme ntọrị mmadụ. Onwegori ndị egosiri n'ihu akwụkwọ nwoke fatọje wee si nwoke nya weta ego, nwoke weta fa narịa moto wee gbagbuo nwoke. A sịkwa na ndị fa gbagbugoro na ọ bụ oriri otu na ọ bụ ọdịdị abụọ nọ na-abụ fa tọta ụmụ nwaanyị fa na-adakpo fa n'ike wee na-agbafa iche na mmadụ bụ egwu. N'ọkwọ nke a fatọje nwatakịrị nwaanyị a kịta ka ndị uwe ojii trakịwara o wee nweta n'ọfa nwa bụ ife na-eme ya bụ ntọrị mmadụ na fa esigokwa na Delta steeti wee gbafere na amaazị na fa agbabatakwa na Anambra steeti ka fa agbabara Enugu ka Imo ka Abịa amaazị ka ebe fa manyere isi kama na ife a na-ekwu kịta bụ na fa aka nọ na Naịjirịa na onye ọbụla fọrọ fa na gokpọ ndị onwe nọmba ụnụ ya afụ ebe a na-ahịa enye gị ezigbote ego ka ịbịa isuo ndị a imi ka abịa kpụrụ fa ndị udo ya chinekwanụ ndị anụnwa a sịkwa na fa gbara ọsọ na Delta steeti ka ụnụ marụkwa ebe fa nọ ife fa jikwa mere aka ọrụ bụ ntọrị mmadụ. Ọ bụrụkwa na Anambra ka fa gbabata ka ụnụ chụbakwafa nkịta nke echi ka ụnụ jidekwafa na ife fa na-egbukwa adọkwa ịka aka sị na ife ndị a na-agba n'egbe unu fụ ozu ndị fa gbagbugoro egosiri n'ihu akwụkwọ mee tinye ya maka ndị nwe ihu akwụkwọ fasigo weta ego iwetago fa gbara ụtọwa na ndị agha dịrị eme ebere unu ya ege n'ọnụ onye a na-akparịsị ngwa n'ichu mana unu ya ebugoro ụzọ gee ife nwata nwaanyị a kwuru mgbe fa tọjie ebe ọ na-aya enyemaka bifa wee trak ya nweta n'ọfa nwa fa wee gbafere ọzọ. Ọ kakwa mma na ịmara ebe fa na okwukwa ịmakwọ na ọgụ ka ọ ya abụ echi ka ọ nwanne ka ikwu ka ibe a sịkwa na ndị abịa ekperima fapụtafasị ndị mmadụ na fa na-apị ife ọpịpị na-efe ego na uke ego na-eri ego na uke ego ọ bụrụ ntọrị mmadụ ka fa ji mere aka ọrụ. Amakwa na ebe anụnwa nke nwaanyị a nọ n'ala wee na-ayọ na ndị befa gbatara ya ọsọ enyemaka unu fụ dịka nnukwute egbe ndị atụdori ya ebe ahụ kama na-ewepụrụ ya maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa na ka ọ dị kịta anụnwa afụbekwa nwata nwaanyị a amabekwa na fa akpọkwa ya wee gbafere ọsọ amabekwa ebe fa hapụrụ ya. O nwere ebe alịsi m kwuru n'ebe fa nọ kịta o gosiri unu ebe ahụ mana mmetinye nwa ebe ahụ maka fa na ebe ahụ na-aṅụ anwụrụ ike na-afụnye isi anwụrụ enu nya ife fa na-aṅụ n'ọnụ ọ dịghị ịka akọ ma etinye nwunye maka ndị nwe ihu akwụkwọ mma egbuchi nata ya mana unu fụrụ ihu fa biko na ebe ọbụla unu fụrụ fa gbaa nọfa maka abịa kpụrụ fọ. Money never come, please, Mona help me. I come up for here, I beg, see my leg. I don't be working again, I don't swear no. Mona help me, baby, for I beg, I don't. Mona help me, I beg. All right, good morning. My name is Harrison Guamnishu. These pictures I'm going to flash on my screen. These guys are people of interest to our community and to the entire nation. All right, these guys are the ones involved in kidnapping within Ogwashuku and Abogwashuku. These guys they've done a lot of havoc. They've victims, and they've collected a whole lot of money from victims. You know, they were previously living in Ogwashuku. We've located the house. Unfortunately, they fled. All right, this guy here, his name is Ezetoha Chaplet Godwin. This one here, his name is Nwakeme Madabuchi Matthew. They call him High Start. All right, this one here, his name is Chigozie. Now these guys are members of about 6-7 gang members of kidnappers, all right, who fled Anambra State and reside in our locality, in our community, in Ogwashuku, and where they carry out their various kidnappings. Now, these guys currently they are no longer in Ogwashuku, or they may be in Ogwashuku, but they've left their location. We've tried for a long time to see how we can track them. There is no way, but I believe with these pictures you are seeing and these videos you are seeing on this page, you will locate them or you will see them. So it means that you have to help us to share this video to various community platforms in Anambra State. Somebody somewhere have seen these guys.
All right, I believe we'll get them. All right, there are two suspects already in custody and linked to them. All right, you know, remember I posted a video where we recovered the Venza, this Toyota Venza that was snatched from a young man in Owashuku, and also the team because he could not pay. All right, this case is linked to that case. All right, so with your social media presence and with your, you know, support, we can get this guy. They are currently in Nigeria. They have not left Nigeria. They are around Nigeria. So what you do for us now is to help us share this video. If you have a bus driver, share this video or pictures to them, because we will do everything possible to ensure that the pictures are placed everywhere in bus stations within Delta State, Anambra, and Imo. So all right round, help us get these guys. All right, now 500,000 naira is available for anyone who give us information that will lead to the arrest of these guys. Even if it's one person, 500,000 naira will be sent to you, from me to you. All right, this is a matter of interest to we and to the entire nation. All right, God bless you so much. These guys, they are from AISHA. AISHA is at Ihiala in Anambra State. That's where they are from. All right, and these guys, if you see them, please do not approach them. They are deadly, they are armed, and you may be hurt. Just inform the police immediately or local vigilante. All right, inform them to pick them up and then reach out to us via this number. This number here, reach out this number via call or WhatsApp or SMS, and we will get to the location in less than 40-45 minutes. We'll be with you. No matter how bad it is, we'll be with you. God bless you so much. Thank you for the support. I appreciate it. My name is Harrison. Guam Mission.